ọ na-adị mma amụọ nwoke ọ bụrụ nwoke, amụọ nwaanyị ya bụrụ nwaanyị, ka ọ ga-aba akpọ Okeke ọ bụrụ Okeke, akpọ Mgbafọ ọ bụrụ Mgbafọ. O kwesịkwara na ya nọ na mmadụ a na-esi mmadụ ọ bụghị nọ na mmadụ a na-esi mmụọ. O wee bụrụ ihe a na-ekwu ka a na-eme, maka na dimkpa taa aka ahụ ikpo nchara, ahụkwana dimkpa ahụ ogologo imi ya. Mana mgbe ọnụ nwoke hapụziri mmanya ọ ga-esisi ma ogiri mana na aka nwaanyị abaa na ya. Ntị adịkwa onye ka a na-ekwu maka ya. Taa ka a mụrụ Odogwu nwoke obi sarịsarị, nwoke na-emesapụ aka, Chibuike Nwamba aka Shibike Global, nwoke ọma ndị Abagana ji eme ọnụ. Kedu ka ndị Lafia mere? Ihugodi nwoke mana ose n'ife a na-arụ. Happy birthday nwanne mmadụ, ị ga-adị ka echi maka echi adị agwụ agwụ. Ụzọ gị niile ga-abụ ụzọ mmiri, ọ ga-abụ ụzọ nkụ maka ụzọ ọkụ na-eshi eshi mana ụzọ mmiri anaghị eshi. Ka Olise abụleliko tụkwasịra gị ndụ n'elu ndụ, ego n'elu ego, akụ n'elu akụ, ọmụmụ n'elu ọmụmụ, ka mmepe ụzọ si ihu n'azụ, ka Chukwu kwara gị ụzọ n'ebe ụzọ na-adịghị. Ihe ọma niile izuru n'obi ka o ruo gị aka. Agaghị achọ gị achọ n'ọnwa na-abụ afọrọ n'afọ a. Ihe mkpọbi ụkwa ga-abịa n'ụzọ gị. Ị ga-adị ndụ zụ ụmụ gị azụkwa gị. Mgba ndị iro niile n'isi gị bụ na nkịtị, ọ na-efu, ọ gaghị eru gị nso. Anya lele gị anya ọjọọ, anya ahụ kpọsịa. Ijiri ohere a wee na-asịsị kelele gị ndị enyi gị, Peter na Buike, Igwe Agụlụ, ichefukwa Chaja Global, ya na High Chief Ifenna Ugebe n'aja, na-emetụkwara Obinna ọzọ na-adazi. Ị na-asị ka Chineke were ogologo ndụ chọọ ha mma, mepere ha ụzọ, nye ha ọganihu, wee na-asị na ụzọ ha ga-abụ ụzọ mmiri na ọ ga-abụ ụzọ nkụ. Happy birthday nwanne mmadụ, ya gaziere gị ka ụbọchị taa mara gị mma. Ihe niile i betụrụ aka taa ga-aga siriri werere. Ntị adịkwa, ya gazie nwanne mmadụ.